can say, no, can say, every mango, Guamaro, Yeke, deep among them, way. I did the child, I don't go by the canal, I don't go by. We take my elbow, we talk my and child will fall. You can name of Robin and Glucose. I can be at your view. Of Robin and Glucose, I can lay down on a memon and the natural cover them. I think I can lend you Obodoukwu. Obodoukwu kind of Joe. I just can lay you. Onye hụrụ nne na nna ya na-ahụ nne na ndezi anya bee ka anyị na-eje Chukwudị ebere agba Grek otu nwa oke nwa n'Obodoukwu otu nwa ụwa na-eme nnenere bụrụkwa oke nwa n'Obodoukwu maka ọhụ onye dị mma ka ụwa na-ele ụnụ dị nnụ n'ọgụ onye na-eme ọfụma na onye na-eme mma ka ụwa na-eme nlelere ọzọ Chinyere Ugo dike ma ọzọ kwere nweka ma akwa gị ka anyị na-ekwu okwu gị aha Chukwudị ebere dike nwa agba aka ịbụ agba Chukwudị ebere Grik dike ekene oke nwa n'Obodoukwu umechiri akụchi ọzọ umejiri akụchi ọzọ ume ọzọ kwere dike ngị ka anyị na-ekwu okwu akatakpo ịsọ ikelere gị nna gị maka onye ya na ya dị ya mma gị na nna gị dịrị na mma ị ga na-eme ihe dị mma maka gị na nna gị kara bụrụ ọ bụrụzi obi ihe godia ịsọ ikelere gị nna gị agba gị ka anyị na-ekene ha akwa nwa gị esa ịkpọku oge ma kelee gị maka ihe gị na ya na-eme ọ na-agara ọnụ nke ọma omeihe ego omeihe ugo omeihe ugo agba dike nwa gị esa ekele gị Grek nwa gị esa ekele gị ekene maka na onye cheta nna nna cheta nwa onye mezie nna ya ọ dịrị ya mma onye mezie na nna ya ọ dịrị ya mma nwa gị nwoke sa ekene gị ekene ọ ga-adịrị gị mma nweketeghete ọbịakọtazie sa ichetekwe ndị Obodoukwu niile mara amara n'oge ha ga-eji akwa onye eze ha eruo na nso Obodoukwu niile mara mmụọ mara mmadụ mara na oge ha ga-eji akwa nnukwu onye eze ha eruo na nso Eze Edmund Alisiobi Eze Edmund Alisiobi Eze Edmund Alisiobi eze gburugburu niile n'Obodoukwu a ga-ebido ịkwa ya n'ụlọ na ọnwa nke Disemba 29 wee sigwe ya baiga na 4th of January 2025 mgbe ahụ ka a ga-eji eme ya bụ ihe nnukwu mmemme ọsọ ha na eze bịaba ihe ukwu ga-eme na obi onye ukwu awesizi ogwu kwuo ogwu tiri asara ha akwa na ngụ ka na-ekwu oru ana niile nụrụ ya Obodoukwu ga-abịa akọkọ ga-abịa osira ga-abịa akpụrụ ga-abịa ebe niile o nwere mpara ka ha ncha ga-abịa ọsụ gbakọgbakọbọ ọsụ nwezigbo anọ n'ukwu osisi nga na-eri eri nga na-agbakọ agbakọ Obodoukwu gburugburu niile nye akwa onye eze unu niile ozugbo ọsọ n'ọbịa akwa onye ọbụla mara nke ọ ga-eme ha akwadobe n'oge ruo ndị ọnụnụrụ ha 29 Disemba si ya ma ịga n'ọnwa Jenụwarị 4 mgbe ahụ ka ọ ga-eje eme ya akwamozu ọsọ nwoke bịaba nwaanyị bịabụ ụmụ okorobịa ba ọ ga-adị mgbe anụ dike Jizọs anyị ga-adatawazie anyị ga-ekele Dọkịta Onyeka dike nwa hụrụ obodo ya n'anya Onyeka dike Dọkịta Onyeka n'Obodoukwu
eriri ma ngwugwu ga-amala onye kere ya. Ọ gwaghị bụ ijere n'obodo ukwu. Ndị bụ ijere dike n'obodo ukwu ha. Ijere dị mkpa, ijere nwoke ha. Ọ gị na-eme ihe ụwa na-eme nlelere. Isi n'obodo ukwu agaghị anọ n'itiri. Onye na-aga n'ụzọ n'abalị ahụ ụzọ gawa. Ị na-eti ọkụ n'iro na-aga iro ogologo. Bịakwa na-ete ihe